Ndewo ndị Igbo be anyị ekene unu. Igbo Class World anyị abatago, gbakọtaba na ụmụ Igbo be anyị. Kedu ebe unu nọ? Finally ekwensu aka ibigie na ifele emego ekwensu ịkwa aka mgbe anyị na-agbakili ana ka anyị bata. Anyị abatagokwa. Wow, ewezi m fon m nke ọzọ chekwen ka mkpọ ndị Igbo Class maka famara na ihe emebego. Igbo Class lụsi ibe ọla ike, ndị Igbo enweta agụkọ asụsụ ha. Ka anyị lụsi ibe ọla ike, ndị Igbo enweta agụkọ ọdịnala ha. Ka anyị lụsi ibe ọla ike, ndị Igbo enweta agụkọ asụsụ ha. Ka anyị lụsi ibe ọla ike, ndị Igbo enweta agụkọ ọdịnala ha. Ka anyị lụsi ibe ọla ike, ndị Igbo enweta agụkọ asụsụ ha. Ka anyị lụsi ibe ọla ike, ndị Igbo enweta agụkọ ọdịnala ha. Biko onye batanya gbọọ ndị ọzọ ka anyị tụsaa. Anyị bụ Igbo Class World, ndị na-akwado atụmatụ asụsụ, omenala, ọdịnala Igbo. Anyị nwa bụ onye agha na nwanne ọdịmma ndị Igbo. Anyị nọ na ngalaba dị iche iche. Anyị nọ na Igbo anyị abịa. Anyị nọ na Igbo niile. Anyị bụkwa Igbo Language Police, ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo. Onwe mbọsị anyị jee ka anyị jee jide ndị amara asụ Igbo. Anyị luo, onwe ka ihe si dị, anyị ejidenwozi ndị ahụ. Ndị na-enana anyị mbọsị ahụ si na o wutekwa afa ka anyị ejire wee jide ndị ahụ, ndị Igbo ahụ na-asụrụ ndị Igbo ibefe oyibo. Anyị kwefa nkwa sifa aṅụ na ngwọ na nkwọ na-abịa. Anụ gbanagata echi bụ nta, anyị ga-ejidekwefa ọzọ. Biko tụsaanụ. Taa anyị bịalụ maka ọdịmma ndị Igbo, ka anyị na-akụzi asụsụ na omenala Igbo. Ka anyị nọkwa na-akụzikwa ọdịmma ndị Igbo. Anyị nọ na WhatsApp group akpọkwa Igbo Class World. Anyị nọkwa na WhatsApp group maka ndị chọrọ ịgụ akwụkwọ, ndị Igbo Class Student. Anyị nọ ebe ahụ akpakọlitakwa ụka n'Igbo Class World Interactive Section nke ndị okenye. Anyị nọ ebe ahụ na-atụgharị uche, ekwu ka esi ga-eme abana ka asụ ọnya nri ya ka anyị na-ekwu ebe ahụ mgbe niile. Onwe ụmụ nwanne anyị na-akọwatakwa ka o si delefa, na-akọwa nkọwa dị iche iche. Onwe nke nwanne anyị kwuru ebe ahụ, ọ gbara anya mmiri. Ọ sị na onwe nwanne ya bụ dọkịnta. Ọ gụchago akwụkwọ, omego afọ 3, 4, 5, onwere ọrụ. Onye gụrụ dọkịnta oyibo onwere ọrụ, amaghị ihe a ga-akpọ ihe nke ahụ. Ọ bịa na ọgbakọ anyị ahụ akpọ Igbo Class World na-ebesara anyị akwa si kedu ihe a ga-emekwanụ. Anyị owute anyị nke ukwuu ya ka anyị ji tụba atụmatụ na-esi ana n'imi na-agagharị ka anyị maa ka anyị si gaa emenya bụ abana ka asụ ọnya nri. Ka anyị nwekwa ike na-enyekwala ụmụ nwanne anyị aka site na inyefa infọmeshọn ma ọ bụ ihe ịma ọfụma nwanne gị ji ga-elite ihe ịbịa gwa ya, ịbịa kọwaa. Nyanwa ka anyị na-akpọ ọdịmma ndị Igbo. Ọnyanwa bụ ihe anyị nwee taa, ọdịmma ndị Igbo. Maka anyị na-eme ihe dị iche iche. Anyị na-emekwa ejije, anyị na-agụ egwu, anyị na-eme akụkọ ụwa. Anyị na-emechefa ncha na WhatsApp group anyị ahụ na-emepụtakwa ya ebe a. Ya bụ na aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Anyị ji nwayọọ alịpụta. Ịma nọọ nwayọọ ka okenye ji agbala efi ọsọ, ọkwa nwayọọ kwa ka edune ji agakwa n'ogwu. Ya bụ nya adụ n'ụlọ ọsịsọ, nya ụnọ akụ na mgbanụ. A si ejili gbanụ egwuji eji ewekwela ikpele gbuo n'ala wee gwupụta ya. Ya bụ anyị bụ ndị Igbo Class World. Anyị abịago, anyị abatago. Ọ sị na o nwere nwanne ya bụ dọkịnta. Biko unu kpọba ndị ọzọ
maka o tegokwa anyị ji chọọ mme ya ka onye nọ n'Igbo Class World bata anyị wegodili etinye na Igbo Class World WhatsApp group maka mụnwa amara ihe mụ na fonu m na-eje ịma na ihe a chọọ ka ọ ghara ime taa mwelu fonu m nke ọzọ mee na mbụ ekwensu bịa ịgba mgba ma m ihe o ji bịa ịgba mgba maka abịa ime ihe bara uru obido gbaba mgba ya bụ fonu m nke my first phone o nwere button for eji aga live m na-agakwa kwa mbọchị oluzie taa ka m gaa live ekwere button live abịarọ gakwa live achọkọta m mụ na ihe na-ejekwe njekwe kọsali ndị otu anyị nọ na WhatsApp group si nekwa ihe mụ na ije na-eme mụnwa na-ekuchezikwa ọsụsọ na nnachi ịga live Facebook o wepụziri ihe live a ka ọsọ na nke m ndị mmadụ abịakwakwa ma ewepụ okwu ya ọ dịkwa m jee chọba achọọ m enucha afụrọ m nwezielu fonu m nke ọzọ nke abụọ mee wee fụzia na bọtịn ahụ dịkwa ya ka ihe wepụzilie na my first phone amara m ihe wepụlie na my first phone kịta ọbịa bed ifuru ya ka nshi akwa anya na WhatsApp group anyị okwere aga amara ihe a ga-akpọkwa nka ekwensu ihe okwe ịgbakwa aka ga-ebi ekwensu n'ala ka ihe a ga-akpọkwa n'ihe a mmadụ amara kịta mara m ọkwa ka nnekwuye ndị Igbo Class World na WhatsApp group ka fama na m apụtago live anyị na-achọ ka anyị si aga live ada afịa arụ ịga oluzie kịta o mebezie ihe mmadụ aghọtara maka na ofu na-achọ ikwu ezigbo okwu taa mgbe niile a na-ekwukwa ihe abara uru ime enyo omeghe kịta azụ okwu ezi ọ dịkwa egwu kịta ka m were ihe a na-eme live agaba na WhatsApp group jee gwafa okwere agazi ebe ahụ ka m rapụgodi emechezie o nwere ike emechekwa ihe ji arụ anya maka ihe ji ejidi ọ na-enye nsogbu ọ na-aba anọkata ihe jide ihe o nwere aka ji ọ bụrụ ndị be anyị asị na aka jikwa ihe aka jie mana ọ bụrụ m ka aba na-amụrụ ọgwụ a na-atụkwanị nkakwu mbanye lụsi bọọlụ ike ndị Igbo enwetagokwa asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwetagokwa ọdịnala ha ka anyị lụsi yes afụgo maazị Sọpụrụ afụ m gị ịbatago ebe a biko wegodili vidio a tinyela anyị ndị Igbo Class World na WhatsApp group ka famalụ igwekwali enyela m ndị Unity News ka famalụ maka ụfọdụ amarụ ịma na emecha efe abịa na-ajụzi ajụjụ dị iche iche ya ka ndị sisi bịa like ya peji ya chọọ ime ihe ka onye ọbụla malụ onwere ihe anyị na-ezo ebe a ya bụ achọọ ime ihe onye ọbụla amalị nụlụgelu na ntị mana ịbịa na-ajụ m ọ ya adị too much for me mara azachanwu ana m enweta nnukwute meseji nya ozi ajụjụ ọ na-akali m ejeza na WhatsApp ejeza na Facebook Messenger ejeza ebe nwa ịbịa ikwu afa gị ike na ikwuo ihe ịchọ ịjụ ọ bụrụ ịbịa si hello ịpụọ ikwuru afa gị ọ bụrụ ka esi eme ihe maka ọ na-ewu iwe ịbịasị ha anyị pụọ ịbịasị hello ịpụọ ụfọdụ ikwuba okwu ma ikwu n'afa gị mmadụ na-ebu ụzọ kwuo afịa bifo okwuba ihe ọ na-achọ ịbịa ọ bụrụ na isi so hello ha anyị ịma na ijiri okwu onwere ihe dị gị mkpa ịbịa ikwu ya bụ n'izu ụka gara aga ekwu m na o nwere ụzọ dị iche iche ndị be anyị nwere ike isi wee bịa mba ofesi dị iche iche ị chọrọ ịga lụọ ọrụ na mba ofesi US, UK, Canada, Australia ma mba ndị ọzọ o nwere ụzọ dị iche iche unu si ga-abịa ma oli na unu ego o nwere ọtụtụ ọrụ
ndị mba ofesi na-achọ n'aka ndị imigrant fa na-arapụli ya migrants ndị bịara abịa ka fa lụọ ọlụ ahụ. Fa na-akwanyekwali ya ugwu, o nwere ugwu na nsọpụrụ n'obodo fa, mana fa achọrọ ịlụ ọlụ ahụ. Abịazie oju ebe niile ndị mbịara ka fa na-arapụli ya ka fa lụọ. Ọ na-eju like ọlụ nkụzi, ọlụ nọọsụ, ọlụ dọkịnta, ọlụ lab teknọlọjist na ọlụ ndị ọlụ ugbo. Nya fa na-arapụli ya ndị bịara abịa. Nya bụ mgbe ọbụla ị chọrọ ọlụ ọ na-adịkwa ya ka o ji dị mkpa ịbịakwa ịgụ akwụkwọ ịgụkwa ihe relate kweti ya medical line nya bụ health professional ma ọ bụ nkụzi. Fa na-achụ ya achọ ọfụma. Ọ bụzi na Arab land fa na-akwụ ụgwọ ọfụma. Ndị nọgodi na UK ma ụfọdụ na-abụ anọkata fa akwanyere gaba ma Singapore ma ebe niile. Mana ihe dịzi na ya bụ na ụfọdụ na-egwu wayo ndị ejensi na-eme ndị mmadụ visa anọkata asị gị na enwere ọlụ ebe eji eme ndị mmadụ pọpị. Nya bụ abancha abịa gwacha unu anakọcha unu ego unu afụrụ afụ. Ya ka anyị ji si mba anyị ama nnọzi ka a na-eme ndị be anyị abancha. Nya pọpị iweta nke a ilie m ego, iweta nke a eline m ego. Ịma na ị ga-emenwu ihe ndị asọ gị, ị ga-emenwu ya, onwere onye ga-eli gị ego. Ịmanye onye ọbụla ego imenwu onye nọọ ike anya ịkata anya na-agụtanwu ihe a na-agụ. Kịta ụwa asaga anya, ihe niile dị na online. Ịmala agụ ihe nwee ndidi debe ike na ana wepụta anya kpọkapụtali ya anya tọọchị wee gbaa anya ihe aghọtakwu ya. Ya ka o ji dị mkpa mmadụ ịga akwụkwọ malụ ka esi agụ malụ ka esi ede. Ịmalụ ka esi agụ ede ịgabago ndị ejenti niile a na-ana mmadụ ego ọ maka na fama agụ fama ede famakwa na-akpọ foonu dị na ya fama a navigeti famal webụsaịtị fa ga-aga abụrụ nke ndị wayo maka nwe nke ndị wayo debete onye melie nye ego. Ya bụ anyị bịa ka anyị gwacha unu ma webụsaịtị dị mma unu ga-etinye. O nwere ọrụ nke general international jobs, o nwere webụsaịtị for it ma ịgụrụ healthline ma ịgụrụ. O nwere ọrụ ndị dị iche iche a na-ewekwa mana nke healthline bụ hot cake. Ọnya bụ hot cake. Ndị nọọsụ, ndị dọkịnta, ndị lab technicians ya, ndị nkụzi, ndị ọrụ ugbo nọkwa ya mana ihe enwekwa satifiketi. Ịma na onwe mgbe m kwukwere ndị ọrụ ugbo na-achọkwa afa ụfọdụ bịa na-agwa m na-egosite m ihe ya kọcha n'ugbo na ọ mara mma na fa nwere aka ọrụ. Ma ịkọ ọnya ọ dị mma, ọ ihe dị mma ka ọ bụ anyị gosikwa ndị ugwu na ihe anyị na-eme. Ụmụ onye mee nnọọ bupụta kukumba ọ kọcha bie ifu ka ọ racha nnọọ ka akpụ, ọ racha nnọọ ịmago kasava kukumba aka ọ n'ala Igbo. O gosicha m ya maka ekwu m okwu ndị ọrụ ugbo. Ọ sị m na ọ na-alụ ọrụ ugbo ị ga-enwe asambodi. Ọ bụrụ na egbuligbo ọnụ ndị ọcha na-eme ihe with evidence. Ọ bụrụ na ị nwere asambodi egosi na ịgụrụ ya faghara ekweta n'ihe ị na-ekwu. Ya bụ ihe mbụ anyị ga-etinye ọnụ taa ga-abụ maka ndị nọọsụ maka ọfa maka akacha chọ followed by ndị dọkịta followed by ndị ticha. Ndị ọrụ ugbo a na-abịazi ma ndị ọrụ ọzọ dị iche iche na-adapụtakwa na ntụwanye. O nwekwa ọrụ ndị ọzọ ọ bụrụ sọ ndị a mana ndị nke a ndị ọbụgodị mgbe a pandemic mee ndị World Health Organization fatili mkpu kpọọ bee si na achọrọ 6 million nurses afụrọ ka ekwe n'ebe fanọfa afụrọ. Ndị UK tie mkpu si na fachọ 40,000 nurses afụrọ a na-achọgharị ka ekwe nfa afụrọfa maka fa na ịma na ụlọ ọgwụ dị ebe niile na obodo oyibo. Ọnya bụ na obodo bụ obodo oyibo ebe gọọmenti ji ego ndị citizen ya arụrụfe ọrụ. Ebe niile ifuru striti niile ogbe na ogbe nnukwute ụlọ ọgwụ ebe niile
ọlụ ebe niile ya bụ kapa ji chọọ ọnya. Ọzọkwa bụ na fa na-aya kakwụfa a na-elikwe n'ezigbo ihe, a na-ata chokolate na switi na ihe nwa, ma weda fa adịrọ mma. Ịma na Chukwu gọzikwa anyị nwee ezigbo weda, nya bụ ọ na-emekwa anyị ada ayakebe arụ. Nya bụ fa wee chọọ ọnya. Ndị be anyị ndị chọrọ ịbịa n'ọlụ ndị nọọsụ, unu ya abịanwu, mana o nwere usoro eji abịa. Usoro eji abịa bụ na ị ga-abụ registered nurse, qualified one, achọkwakwa akị qualified one, nke nwere asambodo, ọ bụrụ nke na-egbuligbo ọnụ, maka na fa na-achọ kedu akwụkwọ na-enyi akwụkwọ na-ekwu okwu n'obodo oyibo. Inwe ike chịkọta akwụkwọ niile fachọ chinyefa, ịkụkụ aka na-ene anya akwụkwọ ifu ka akwụkwọ si ekwu okwu. ị na-edi edi ikwu okwu ma ịchịtacha akwụkwọ niile, fanenete enyefe gbuchielu gị salutuo gị. Ịma nkwụzi dị okwu akwụkwọ a na-ekwu okwu, ifu ka akwụkwọ si ekwu okwu kata. Ya bụ ị ga-abụ nke mbụ bụ na ị ya abụ registered nurse, qualify ya ọfụma. Nke abụọ bụ na ị na-edikwa inwe experience. Ịma na fa na-asị experience matters, experience is a best teacher. So fa na-achọkarị ndị nwere experience, ndị lụgolo ọrụ 5 years ka fa na-achọ nwee experience of 5 years. Mana kịta pandemic emegofe ihe, fa na-achọzikwu ma ndị nwere 1 year experience. Kịta azụ eredus gị, ya bụ ihe enwekwa 1 year experience. Mgbe ị ga na-abịa, ihe edetecha akwụkwọ n'ihe niile a, ma ụlọ akwụkwọ ịgụrụ reference ebe niile, ihe edete mana ụlọ ọgwụ ebe ị lụrụ ya bụ ọrụ iji nwee experience, ihe edetechie. Ya bụ ọ bụrụ na ịdụ qualify, ị na-ege ntị, ịdụ qualify, ị na-akwado ma ị chọọ ịbịa, mana ị ga-agba mbọ lụsi ọrụ ike, gaa online search ya, ịsaachị ya ihe niile a na-agwa gị, ị ya afụkwa ya. Ọ na-enweta ihe niile fa na-edebeche na befa online niile ahụ, ka ị wee nwee ike tinye akwụkwọ. Itinye akwụkwọ fa na-reply gị with email. Ọ na-reply gị na fa na-ekwu. Ọ nwee ike ekwuketezie bifo akpọba fon, ifu akpọ ga-akpọ. Ya ka o ji dị mkpa. A na-abụ ifu onye ịmara, ya ka o ji abụ ụfọdụ ọ na-enwe m iwe, onye bịa ofuru ana fon nọmba ọkpọba akpọ. Ọ ka ndị be anyị si eme. Ndị ọcha na-abụ afụfụ nọmba enyere m maọbụ email na ya ka fa na-ebido. Ifufo nọmba ibido debegodi ihe, idegidezi ihe, o nwe mgbe ọ ya eluzi akpọba akpọ. Ya bụ ọ na-edi na reply fa na-edi na reply fa, imelide ọbaa na mkpọ fon, akpọkọtazia fon abaa na mfu anya. Fa laikili ihe odide, ya ka ndị be anyị ụfọdụ ji apị ịmụ ihe yahoo welie kọ na afa. Fa laikili nde ihe ka m ji win efe ofu mbọsị. O nwere ihe a kwesịrị ịkwụ m, akwụrọ m ya, akwụkwọ m ya, akwụchara m ya nne anya, mbido debelifa fa na-akọkwa fa na-ede mmelidezie win efa. Fa wee sị m o nwere ka fa si dezie m, ọ dịka iwe wee fa na nwinzi fa. Olukwe mgbe a na-enyekwa kọmputa, asịkwa na m adịrọ qualify, ịmakwa onye fa reject, na-edekwelufa ka m na-edelifa. Fa kwuchegodi na achọrọ ị na-ede. Ya bụ yara give up. Ị ga-ede ihe ịbịa na-etinye akwụkwọ. O nwere webụsaịtị dị iche iche, employer dị iche iche, ị ga-ekesa akwụkwọ gị na-ede. Reject godikọ akụkọ, ị ga-eji emụta ihe wee mara ebe ị ga-esi chebilifa wee pịa fa stọd fa daa. Maka ọ bụrụ na ichebiliri fa chebili gị, fa apịakwa gị stọd daa. Ya bụ na ịdagodi abụrụ ya end. Ịda ibinye, ị na-agakwa ịda ibinye, ịgwọsanara ebe ahụ na mmadụ dara ada bụ ihe amatara. Mmadụ daa ada, ọ bụrụ na ọ mata na anyị na-amụ ya ma o binikwe, ọ ịdazi agwọsala ebe ahụ bụzi na amụ ọ ga-amụ. Ọ ịda ibinye, ya bụ o nwere ike reject ya, agwakwa gị ihe eji reject ya gị ka ọ dịzili ije kpakọkwa onwe gị wee chebilikwefa reference ya
anyị edi ọma mma ihe pakeji onwe gị ọfụma kọcha nnọọ akụkọ tọrọ ụtọ. A na-eji edete ebe ịlụbugo ọrụ. Ọ bụrụ na ị nwere ijebe n'ụlọ ọgwụ jee yọọ dọkịta, ụfọdụ inye ego odeli gị iwelie tinyelifa ọnyanwa. O nwere egzam ị ga-enene. Nke mbụ ị ga-enenekwa egzam a na-akpọ IETC nya International English Language Test. Ya bụ ihe mbụ ị ga-eme ije nenenye. Ọ dọkwa online. Ọ na-eme organize kwa na kọntrị niile. Ndị niile fa na-achọ fa na-eme organize. Ọ ịchọba ebe ị ga-enene na Naijiria nya bụ obodo ekwensu. Adụm shon onwere nke ga-adụ n'ala anyị. Ọ bụrụ na Yoruba land, ọ bụrụ na Hausa land, ọ bụrụ ịnabaga Abuja ịnaba Yoruba. Ụmụ onye na-agwa m na ọ dị na Adiokwute na ndị na-akọndọtụ ya British Council anọkwa na obodo anyị ahụ. Nọọ ịba online ịmala na direct gị ị na-aga step by step. Ihe ekekwa akwa n'ukwu sie ike dị ike ọrụ ịmago mali ihe a na-ama nwee ọgụgụ isi. Ihe emelidekwa wee sọva ihe na-achụ gị ịchụpado ihe ahụ. Ị na-eso ihe ahụ, ihe na-eso ga-eso, ị na-eso ihe ahụ eso. Isolide ihe ahụ isogbu onye ihe ahụ nwụọ. Mana ihe sobe ga-eso iwụsa ọwa ma ịgba ọsọ. Ọnya bụ na ihe ahụ esogbugonu gị na o meligo gị. Ihe ị ga-eme bụ ịkaba arụ melie ihe ahụ ọnyanwa. Ya bụ ije nene ule a na-akpọ IETLS ọnya ka a na-akpọ ya. Aga m ama ma ịmakwa asụ ma ịmakwa ede. A ga-eme nke ọsụsụ mee nke odide mee nke ige ntị. Amakwa ma ịmakwa ede ma ịmakwa asụ ma ịmakwa ege ntị. Maka fachọl ọ bụrụ ịbịa a na-akọlụ gị eyi na-akọbi ma ịma na ihe asịsị bịa ma ịma na kọm. A na-ese etipụ ya ọdụ haya and a ya enyechekwa gị klim. Ịma onwe ka ndị ọcha si eme ihe fa ya enyecheche gị ihe niile ihe ejego wee pas ya. A ga-egosiche gị sampụl kwestion. Ike ụlọ adụzighị onye ngana ịbịazi na-eme ije na-eme ihe abara uru. Inwe ike baa YouTube na-enene ndị mgba na-enene ndị ọkpọ. Ọ bụla ya bụ ihe ị na-eme imelidechi eji. Mana ihe dị gị mkpa ịrapụcha ihe niile. Ihe bụrụ ọrụ bụ ọrụ. Ịchụpadogodi nke na-achụ anya afụ gosiche ego ebe ị ga-eje mụọ ihe. Fụcha sampụl ya fụchakwa nke ederede mụọ ya tupu ịbịa inene enyi ịpas ya. O nwekwara ọzọ a ga-enenekwe gị ọzọ. Ọ bụrụkwa obere ihe. Ọ bụrụ ụkwa achị n'aka agba mana onye kara aka kajara akaja ịbụrụ dike. A sị onye nata dike mma ọ bụrụ dike. Ọ natali dike mma ọ bụrụ dike. So ihe akaba arụ je nata dike mma ka isoro bụrụ dike. O nwere ihe ndị anyị ga-akụzite nke kịta abụ maka nọọsụ ka anyị nọ na-ekwu. Emechekwa anyị ga-ekwu maka ndị dọkịnta mbọsị ọzọ. Kwuo maka ndị lab teknọlọjist mbọsị ọzọ. Kwukwe maka ndị ọrụ ugbo. Kwuo maka ndị nkụzi ọkwa m ofu ihe ahụ kwa. Mana ị na-ege ntị ị ga-eji nwekwa idea nka switch eto nke ahụ. Ị ga-eji nwa obere idea nka switch kwe ma nweta ihe ịchọ. Ịba online na browse nọ na onye ala ekwezi mekaniki ekwere ka amali ndị bụ ndị ala. Ndị be anyị chọ inyefe webụsaịtị. Ya bụ ọ bụrụ na ị chọrọ enye gị webụsaịtị isi na ị chọrọ ya jos si anyị na ị chọrọ ya. Onye ọbụla si na ọ chọrọ ya anyị nye na inbox o jezie ọ browse bụ ị ga-browse tiye. Ya bụ anyị achọrọ ịtụpụtali ebe a tụpụtali nkịta ihe dị mma. Maka onwe ndị bụ nkịta onwe ndị obodo ọzọ ndị ugwu a na-achụgharị anyị ma ndị ọzọ. Maka fa anara agwa anyị fa na-eme nwanne na-eme nkefa. Ya bụ anyị amanyefa. Onye achọrọ ya anyị amanye. Mana onye chọọ na anyị ga-enye isi na ị chọrọ ya webụsaịtị iji ga-eje browse dị otentik enye gị ije ịchọba akara aka gị ịchọta. Ya bụ ọ bụgodị na ị nwere kwalifikeshọn anyị kpuchie kịta ị nwekwa ike jee baa akwụkwọ
baa akwụkwọ adult education n'obodo a kịta. Fa na-enye onye ọbụla opportunity nya ịgụ akwụkwọ. Ọsọ gị nya bụ na ilugo 50 iyi agụ akwụkwọ. Ịnababi isi na iyi agụ akwụkwọ mana 60 asị gị gụba akwụkwọ ịgụcha akwụkwọ iyi enwekwa ọlụ nọ ike ọlụ ọ dịkwa gị. Anaghị ediscriminate. Education bụ power. Fama ihe eji emeli enye onye ọbụla opportunity si gụba akwụkwọ. Education bụ ihe mmalụ mma nke ukwuu maka onye ọbụla gụchaa akwụkwọ nwechaa ọrụ. Nsogbu ebenete na society nya ma ndị ga-abụ nuisance to society abụzi na ma ndị ga-ayọ ihe ma ndị ga-ezu ori. Ya ka eji abụ isi na ihe agụ akwụkwọ feweli finance support bagi nyebe gị ma loan mebe gị ihe niile gụba akwụkwọ. Nke kịtaz bụ nke nọọsụ na-ewuzi fanyezifa nnukwu ego kịta. Onye na-agụ ya eweli nnukwu ego bunye ya gụba. Ọ bụrụ na ịgụcha agụcha ewelitegokwa ụgwọ ọnwa fa kịta. Nyanwa bụ nke na-ewuzi ndị ya ka ejikwu ọtụtụ mmadụ jizikwa enweta visa abịa ebe a. Ịchọọ ịgụ ya agụ ọ dara afịa arụ. Mbọsị ọzọ ọ ya abụkwa ọnọda topic ka isi ga-abịa ma nwoke na-agụ nwaanyị na-agụ iluo kịta. Ụmụ nwoke juzili eju na ya maka enweli different one ma adult one ma midwifery ma ka ekwe nke ọzọ adult nursing midwifery children nursing. O nwekwe nke ọzọ nke a onwe nke ụmụ nwoke na-alụkarị mental nurse. Ụmụ nwoke na-alụkarịkwa alụkwa nke ndị ọzọ. Kịtaz afụ m ọtụtụ ndị be anyị bịara ọfụ ihe akafa bịa mme maka ọ bụrụ na ị bịara mee ezigbo kọọsụ fa ji anabata ndị ọbịa imechi ịnaba fama nyekwe gị ihe ọbụla ịma nwa site ịma nwa akwụkwọ ịnaba asị gị na ba obodo gị jezie lụba ọrụ. Mana nke a kịta imechekwara enyi amam ihe a ji arapụrụ ya ndị bịara ka falụba. Mụnwa aghọtara ihe ha ji arapụrụ fanya nkụzi. Afụgo na ụmụaka adị anụ ntị. Onye a na-agwa ọ na-agwa bi a na-ekwuwachi isi ndị iluwite ụmụaka adụrụ izi ihe etilide mkpu ada etikwu ihe so ofe agba ọsọ. Ana m eche na onye ha ji gbaa ọsọ na nkụzi rapụrụ ya ndị mbịara fakụzibe tibe mkpu ka isi waba ndị bịara abịa. Nke nọọsụ na dọkịta amakwụ m ihe ha ji rapụrụ ya ndị mbịara ịpụta ndị India eju ebe niile ndị ojii eju ebe niile ndị be anyị jukwuru ya. Ọnyanwa mmadụ ga-ejisi ike mee ihe bara uru nweta onwe gị maka inwetakwara enye fa na-akwanyere gị nnukwu ugwu. Ifuro nkụzi ma nọọsịn ma dọkịta fa na-akwanye gị ama ịbịakwara agụcha anya ịma na ole si m ịchọọ ịna inwegokwa ọrụ inwego ụlọ ndị be gị chọọ ịbịa pancha abịachakokwa. Ọsị anya bụrụ na ịgụrụ ya na nka fada anadị retire. Ifuro ndị nọọsụ ndị nkụzi ọ na-afịa arụfa na retirement n'obodo a. Ịnagodi retire ijebe Island je lụbakwa. Onwe ndị mmechie retire gabakwa Island je na-alụ ihe alụlidie na nka nya bọọlụ mara mma ka ọ bụ ịpasịchazịa mbụ IETLS nya bụ International English Language Test. Ịpasịchazịa anyị nke nọọsụ onwe nke a ga-enyezi gị ọkwa fancha ga-afịọ na kọmputa ịma mbịa ịka nọkwa n'ụlọ wee na-eme ihe niile. O nwere ọzọ a ga-enyekwe gị egzam ọzọ ejige test zi gị ka isi mara ihe ịmazi banyere ọrụ nọọsụ a ma odokwere anya ma odologhị anya ma practical ya ma tiori test cha gị fancha. Ịpasịzi anya nya maka iji ga agabazi wee tinye ọrụ. Ihe etinye ọrụ o nwere na webụsaịtị a na-etinye ọrụ ilu ebe ahụ tinye ọrụ irejista a na-erejistakwa erejista. Irejista ibidozie ichatịbazia tinyechezie ihe niile ijete ma akwụkwọ ịpasịrị egzam ịpasịrị maka oyibo itinyekwe nke ịpasịrị maka nọọsụ tinyeche ihe niile ma birth certificate ma ụmụ ihe fachọcha nnọọ emenye everify iche anya ọ bụrụ na ọ dị mma ịbịazịa ndị employer na-agbazi gị tiketi a na-enyezi gị ọfa dị iche iche ị na-enenezi ọfa
ọfa dị iche iche ma salari niile abụọkwa ofu. Onwe nke na-aka ibie ma lokeshọn ma ebe ahụ. Ọ na-aka mma ọ bụrụ na ị na-abịa ọfụ inwe ike gakwa ebe ime obodo, maka taụn na-agala ọnụ, nnukwute akatamkpa ego ka a na-akwụ na taụn. ya bụ ọ bụrụ na ị pasịchazie ihe niile a, ndị employa nyezie gị ma certificate of sponsorship. O nwezi certificate of sponsorship va enye gị, sainicha contract nke ị chọrọ reject enye, maka mgbe ahụ afụzia na ị nwere ihe dị mma, ịfụzia ka fasiga na-agba gị tiketi. Ndị employa nke a na-eweta ị na-arọzi arọ, ị na-agụzi na-amachazi ihe niile dị nya, ịgụchicha anya, maka ọ bụrụ na ịgụchara ya sainicha emechie isiba ngalamara na maka arapụkwa. Ị na-agụ ịgụcha igụ ọzọ ịrọlụ nke kacha gị mma, ịrọlụzia nke kacha gị mma enye gị kọntrakt, ịsainichazia enye gị certificate of sponsorship. Ọ nke ahụzi bụ the main thing iji gị agabazie mbasi, wee jezie tinye visa and elu kwere ene wee fụzie anya certificate of sponsorship nya bụ nke onye employa nyeziri gị. Mgbe a ka ndị embasi si ga salutuo gị maa na ijebego. Onwere ka edinaya ya gị ma ọ refuse oge, maka amago no working visa ijebe gị ịlụ ọlụ, and ọlụ ị na-eji ịlụ dị mkpa, oye ya chọrọ achọ. Ya bụ ilu otinye ọyara afịa arụ enye gị suolu gị ihe niile iwere pụtaba ilutezie. Onwe ndị sponsọ pa na-agbachalụ ma ụgwọ flight ma ihe niile debelu ụlọ oredi. Ị na-abịa ịbatakwazịa ịma na akwụkwọ agụba anyị a na-eme ka ịbịagodi. Ịbịakwa onwekwa ọzọ ị ga-enenekwazi, ụmụ akwụkwọ ọzọ ị ga-enenekwa nke praktikal ya fa ga-anọ na-enezi gị anya ka amalị ka isi alụ. Ịma na be anyị nwere ụmụ ekwipment ya na tiyori ama onwere nke afụrụ anya a na-akpọ ọsọ afọ ya, onwere nke emetụrụ aka ma a na-agụ akwụkwọ. Mana ebe a enwere ekwipment, a na-agụ akwụkwọ, a na-emetụ aka, a na-eweli na-eme praktik. Ya ka eji abụ ịbịakwa ijekwa ine na-ekochikwe gị mụ, a ga-ekochi gị mụ ama na isikwa ebe a nụwa ndị amachara ihe si apụta, abịa kochikwe gị, treni kwe gị mmụọ, wee nenekwezie gị akwụkwọ ahụ, nenechezie gị ịma na ịgabago. Ịfụrụ na ọ bụrụ ụkwa achị n'aka, ya bụ ọ bụrụ na ịchọ ibido wee tụba ntụ n'ala zọbụ izu ụkwụ, isi na ịchọrọ ya, isi achọrọ m ihe a webụsaịtị a, anyị welie tụọlụ gị, maka achọrọ m idie n'elu na tọpik a, mana asị m mba na m achọrọ idie, maka ejiri ihe dị nsọ atọrọ nkịta. O nwere ndị bụ nkịta inyefe ihe fa ewelie commonize ya, ụfọdụ ewelie emebe ihe sọfụ, ụfọdụ ekwutobe ọnụ ekwube ihe sọfa. Ya bụ mmadụ ga-ata afụ wee nweta ihe. Ị ga-eme ka ịtala obela, ọ bụrụ ịmali ihe isi mmadụ taba afụ mba, mana ị yara enye at platter of gold like yes. O nwere ike izije nwa gị obodo oyibo nya ji egwu akwụkwọ, izijeche gị ijekwe goliana, ijekwe lụọlia ụlọ mba. Ịghara enye nwoke nwaanyị akpọnyekwu onye ute ya na nwunye ejiga edina. Ime enyi ma na ị na-azụtọ ndị ahụ azụtọ, ị ga-arapụ mmadụ o megheli arụ wee mali na ije bụ ofu. O nweta ihe ahụ o chere isi enye onye na-enweta ihe ụfọdụ na ọtara afụ ọma mvalụ ihe ahụ, ọ pụtazi ọ na-eme ihe sọlịa, o wele ihe ahụ ọsi oleele ọsi ome ihe ọbụla. ọnya ka m ji abụ di m kpọgotecha ụmụ nwanne o wekwela ana nye nsị a ka ihe ị na-enyekwela onye ịkpọgote obodo oyibo ana. Ike arapụgoro ya ka o jee họzụlụ, ka o wee gbaa mbọ wee sheki ya onwe mmemme jee nweta ana. Ịkpọgotecha mmadụ iwekwela ana nye onye azụ na-agba mbọ ọlalụbazi ụla wee nye na okenye, ọ dịzịa ka nwa akwọ n'azụ amara na ije bụ ofu. Ya bụ tọpik a edere m ya n'elu, etinyere m webụsaịtị ya,
ọ bụrụ na ị chọrọ ya deela anyị na ị chọrọ ya, anyị weli enye gị n'inbox gị. Ọhị anyị ga-emedebere unu ya ka anyị si na anyị chọrọ ọdịmma ndị Igbo. Mbọsị ọzọ anyị ya abịakwu maka nke ndị nkụzi, wepụtakwelu fa webụsaịtị fa ji ga-eje browse wee nweta ọrụ abroad, maka ịma na ihe dị njọ n'obodo anyị. Mbọsị ka m nọ na-ekwu ya, ụfọdụ si na-abịa ịkpọkọlụcha ndị be anyị dọkịta na nọọsụ jezie ka anyị nwụbazie, onwezi ndị ga-abịa gwa anyị ọya ma anyị nwụba. Obodo ọnana dị mma, ọ bụrụ na ndị nwe obodo mezicha obodo dị mma, nwe onye ga-apụkwa jee chọọ gịnị n'obodo mmadụ ịnọ n'obodo ebu ihe makalicha anụ bụ gboo. Onye ọbụla nọ n'obodo mmadụ ọ dịrọlia mma o ji wee nọ n'obodo mmadụ. Onye ọbụla na-anọbi abịara ịkpọkọlụcha nnọọ ka onye ahụ jezeli ndo, maka ndị be anyị ji eze ekpe ekwele fajiro eze ekpe rọd. O nwere ihe na-aga aga, onye gụcha akwụkwọ ma nwa ọrụ. Nwanne anyị nwoke nọ na Igbo klas ọ sị na nwanne egwucha onwere ọrụ dọkịnta ka ọgụ ka ekwenu ihe ojiri nwa ọrụ ya bụ na ọrụ adịrụ ka ihe ịchọ ka onye a mee, onye chi ezinụlọ ụmụ ya yaba arụ oge edukwefago ụlọ ọgwụ eligo nri ọnụ ada eli ezigbo nri na-ewetakwu arụ ọnwụnwụ. Ya bụ ọ karịrị mma chaa aka kachatali mma. A sị na chaa aka chatali mma, onye ahụ gbapụta ozelindo ọkpọgotekwa ụmụ nwanne ọkpọgoteche, ọ na-echekwa ịnaghachi ụmụ ike nwetakwa ezigbo ego ọ naghachi jee stablishie ọgbagotagodi, ọ na-enyegodi ụmụ nwanne elu, maka na ụmụ ogbenye ọgbago okirikiri ịnọkwa ọfụma ịnọrọ ọfụma ịbụ ọganyere. Ụmụ ogbenye gbago okirikiri ịnọrọ ọfụma chaa ịka nọkwa njọ, ịka nọ njọ, maka na fa ga-abịa na-adọkalị gị. O nwere nke ị ga-esi evute n'onwe gị, ị ga-akwụ onye chekwulufe aka ndị onye inyerela aka ọkpọba gị n'ọnụ na ịlaikiri ya na inyere onye inyerela onye o nwere mgbe iji ga-enyeche nwa aka. Mmadụ ebuka a na-enyere aka kịta azụ a na-akọzi ofu ndị enwere ọrụ ebuka, ndị arụ na-aya ju ebe niile afụrụ ego ejiji ụlọ ọgwụ. O nwere obodo aka akwa obodo ekwensu mma n'ụwa niile obodo niile ma agbata obi ndị obodo ekwensu kachachafa mma, maka na o nwere ihe dị n'obodo ya ka ajọ ihe ji buo ibu. Onye ọbụla ọ na-achọzi ọrụ aka. O nwere nke ndị gọọmenti na-eprovidizi, a na-achọzi ọrụ aka ka ekwe n'ọrụ kedu ọrụ afụrụ ọrụ. Onye fụ ebe ọ ga-etinye isi ya tinye ji nweta ego pụọ ije na onye na-apụ ya na-echetakwa ụlọ, maka a si na-eje anaba isi ijekwa eto n'ije ifuru na ọ mara mma. Ijelideluo ije icheta ezu ụlọ chezuo ụlọ. O nwekwa ndị na-eme ije chezuo ụlọ ọ bụkwala ihe ọzọ ka ị na-emezi. Ya bụ ndị be anyị, iwu na adị n'ọkụ. Mma arapụ unu onye chọrọ akọgolu m unu obele. A sị onye ọbụla kọọ ihe ọma kọọ nke ịma ọfụma. Akọgolu m unu nke mma. Mbọsị ọzọ anyị ya abịakwa ọzọ, anyị ya edute ndị mmachalụ specialize na ọtụtụ ihe fa abịa sọrọ tinye okwu ọnụ. Tata anyị bịa maka ọdịmma ndị Igbo. Onye agha na nwanne, onye mmalụ ya kụzielu nwanne, onye ezobezine. Ọ bụrụ ịmalụ ihe ị na-ezu izolide mbọsị ihe anwụ enye gị na ya onwezi onye ọzọ malụ ihe ahụ ịma ndị ọzọ. Maka ọ na-abụ ịgafe, ụfọdụ na-abụ fasifa gafe ụzọ ogwe gbajie, ma ọ bụ na ọ tara afụfụ wee gafee, ọsị ndị ọzọ takwa afụfụ ahụ ọta. Mba, ite afụfụ fụche ndị mmadụ ma ndị isi dezat agacha ka fa bịa obodo oyibo fa anwụcha. Ifu na o nwere ike ọ bụrụ na iso chukwu nyeli gị aka ịsọvaịvụ, ifuru na ị gara ekwe ka nwanne gị si ụzọ ahụ, ikwezie isi fa gaba na ịgali ya fa jee takwa ofe ịta. Ifuru na eburu ezigbo mmadụ ka fa jee taa, maka ụfọdụ na-anwụ. Ọtụtụ ndị mmadụ na-anwụ ebe ahụ. Fasi desert na-abịa Morocco ma Mauritania ma nke ekwe ebe a fasiti abịa. Ọtụtụ ndị mmadụ na-anwụ n'ụzọ ahụ, ọtụtụ ejisi ike bata.
ịfụcha ụdị ihe ahụ ịma nsị nwanne gị kafazeme. Ọdụ ndị Igbo anyị esikebere ụzọ ahụ fa na-abịa na ntụwanye ndị ọnọ n'etiti adị Igbo mma, ndị obi n'etiti ndụ EDO ọfanwa si ebe ahụ abịa mgbe niile fa na-ejukarị ịma ndị Igbo be anyị fa achọrọ ụdị ihe ahụ. Ọ bụ ihe jọrọ njọ. Ya bụ onye nụrụ ka ọla ibi anyị ga na-abịa mgbe niile bịa na-akọwa ihe dị iche iche. Anyị bụ ndị na-akwado asụsụ na omenala Igbo na-akwalite. Anyị nwee Igbo Class World, anyị nọ na WhatsApp group akpakọrịta ụka ndị okenye. Anyị nwekwara ebini nwee mpe, anyị nwere injinia, anyị nwere sayentist, anyị nwee lọya, anyị nwere ma akaụntant, ihe niile anyị nwere fancha nọ na WhatsApp group a. Fasịlị anyị pụta ka anyị mebie. Igbo Class World a bụ ihe bụ ọgbakọ, ọ bụrụ ofu onye nwunye. Ndị nwelie karịrị akarị, ndị nọ ọnda karịrị akarị, ndị bi admin n'ime ihe a karịrị akarị. Ya bụ onye asị na ọmụnwunye ọ bụrụ ọmụnwunye. Anọ m n'Igbo anyị abịa na-epromote Igbo. Ndị Igbo na-adị mma sị ka anyị bịa bido Igbo Class, anyị apụtago. Ya bụ bịanụ kwado anyị. Unu na-asụkwala ụmụ unu Igbo, unu ekwene ka Igbo nwụọ, unu ekwene ka Igbo nyụọ ka ọkụ. Maka ọ bụrụ na ụmụ anyị asụrụ Igbo a, ọ bụrụ ụmụ fa ga-asụ ya. Ọnya bụ na Igbo ana ka nine, ọnya bụ na Igbo efuo. Onye agwala ọsị Chukwu ekwekwana ka mbọ ị na-agba. Ị na-asụkwala ụmụ gị Igbo ka ị na-asụlụfe oyibo? Ị bụkwala ụmụ gị afọ Igbo ka ibulufe afọ oyibo? Ọ bụrụ na ihe na-abụọ njụ na ị na-eme ofu ma ọ na-eme ịbọ, jụba ofili isi gị ajụjụ. Ifuru na iso na-aghasa aghasa, ifuru na iso na ana adịrọ mma, ifuru na iso na oke ọkpa ịkpa, ịkwa ifuru na iso na oke ọkpa na-agwa ofe. Ya bụ sepụ aka enwe n'ofe. Ọ bụrụ na iso emie imezinye, rapụ ya, gbanwee ositabido dịba mma ọ dịba gboo. Maka anyị na-ekwukwe na ndị Igbo Class World na anyị ga-ebido gaghalịba ma ndị polisi anyị na anụ Igbo. Ndị Igbo amara asụ Igbo anyị ejidefa. Ụlọ akwụkwọ ndị enwere Igbo ticha, ndị nkụzi Igbo anyị emechi ebe ahụ. Anyị ga-ebido na-ejide ndị Igbo amara asụ Igbo, ma ndị Igbo na-asụrụ ndị Igbo ibefe oyibo, ma ndị Igbo na-asụ Ingili Igbo. Anyị chọọ ibido na-ejidefa. Ndị anyị jidefa, anyị anwụchikofa kpichika, anyị adalife aka, anyị ada amụlịkwa. Maka fa na-aghasa obodo. Ndị obodo niile na-asụ befa, weli eme ọfụma, weli eme ụmụ nwanne, weli amakọlịta ibefa, weli eme ihe niile dị mma fa ji aga n'ihu. Anyị nwere ọha na eze ndị Igbo, anyị nwere aka ikenga, anyị nwere Igbo niile. Kedu ọrụ unu kwesịrị ịbịa kwado Igbo Class World, bunye anyị ngwa ọrụ anyị ji gaa alụ ọrụ. Amụọ ndị Igbo language polisi witi kamera fajiga na-alụ ọrụ na-esete ndị Igbo amara asụ Igbo si efe onyonyo gbaya ọfa nyefa mkpali. Maka gịnị? Fa na-eme aka ekpe, fada eme aka nri. Fana ka nsi ga-asụ dị ya n'Igbo. Ịmara idinai their motherland or their mother tongue. Ọ nọ ọnọdụ ka onye na-fụ mama ya si na ọbụ ọzọ mama ya na-ezo ezo. Ọkwa anyị bụ ndị Igbo ndị na-eme ngala, ọkwa anyị bụ ndị Igbo ndị na-emesi ihe ike, ọkwa anyị bụ ndị Igbo ndị kala anya, ndị onwe fajuru afọ. Ka asụsụ anyị sizi eme anyị ifele. Onye pụtazịa ọsụba ka asị na ọnya kacha masụ ife onye Igbo ibe gị na-asụ. Ọ bụrụ na mama gị mere gị wụọ gị ihe ya na papa gị wee wụọ gị asụsụ, kịta bụgbo bịa n'Igbo Class World anyị na WhatsApp group, deela anyị edemede, tiela anyị ekwentị gị. Ekwentị anyị dịkwudi ebe ahụ. Deela anyị, gwa anyị ihe ịchọ ime. Ịchọ ịbata na WhatsApp group anyị, ihe ị ga-eme bụ ide ịkọwa onwe gị, ikwu afa gị, isi na ịchọ ịbata na student maọbụ na ịchọ ịbata na nkwalite asụsụ na omenala Igbo. Idenye. Anyị na-achọ ndị nkụzi, anyị na-achọ ndị vidio editors, maka anyị na-enekwasị anya ịbụ nnukwute midia kara aka ndị ụwa niile ga-ama, ndị ga-aga gazuo mba niile gosi nke anyị ji bili, nke anyị nwekwere, ka anyị ji ana aka anyị gosi ejirimara anyị,
gosi asụsụ anyị, gosi ejiji anyị, gosi egwu anyị, gosi ihe niile ma onyonyo, kọọ akụkọ ụwa anyị n'onu ndị be anyị. Ya bụ ya bụrụ na ị nwere talenti dị iche iche eji eme midia, idekwela anyị akwụkwọ na nne talenti inwe, anyị na-achọ vidio editọ, anyị na-achọ ihe niile. Bịanụ kwado anyị, ndị ji ego unu kwado, maka anyị chọrọ inye ndị Igbo Language Police kamera fajiga na-ejide ndị Igbo amara asụ Igbo, ndị kpọrọ onwefe ndị Igbo mafa amara asụ Igbo. Anyị bụ ndị Igbo Class World na-akagbu si na onye Igbo amara asụ Igbo na ọ bụrụ onye Igbo. Ya bụ ọ bụrụ na ịbụ onye Igbo ma ị mara asụ Igbo, akpọba ndị Igbo si pụta ịpụta maka ịbụrụ onye Igbo. Ọ bụrụ na ịbụ onye Igbo, ị ga-amasụ Igbo. Kedu ihe eji ama ndị Igbo? Asụsụ bụ nke mbụ. Ya bụ mma arapụ unu mbọsị taa. Ya bụ atụọla ọmala atụọla ofeke, ihe sozili anya mee ngwanịnị ka ọ dị na mbọsị ọzọ. Mbọsị onye ori ga-akwa nne ka anyị jee chọọ ngaji anyị furu efu. Ka emesịanụ.